never know ma. Okwagine dumu kamo, missy matu no jangwa montano koma, manepele mepele kama noka. Hey, on when if you wanna come, me wanna go DJ all them. You want my man at the kwende go. Chukubiko goes, Ochie dike mama, na gozi endem, Ochie dike endem. Chukubiko goes, Ochie dike mama, na gozi endem. Olisa gozielu nwanya hunsi n'ime apụtụwa maka afụfụ ni ọtalụ m n'ụwa ọkwepele gị na-edumi je n'ụwa si m nwere obi ụma na sobe ndị ụwa zụọ m n'ụzọ chigwa m hapụ ihe nke ụwa si m solo obi mesokwa na ndị ụwa ebe ọ bụ na ọsọlụ m nọlụ n'elu ụwa ị ga-anọ m na-arụ ka igbo bi mpụta ụwa ị na-ebuzagụ mbifigu n'onwe gị mgbe o zuru ome hapụlụ ụmụ oke gị mgbe ụmụ ụwa bịalụ ka fa megide m isi maka ụja na nọ ifeso ndụ nwoke nene ọkwa ọgbajọdọlụ ikwu na igbe gbarapụ m gị ka nna gbakwulu ọ bụ gịnị ka m ga-eji kene mama m Chineke nna biko gọzielu mama m nne m bụlụ m n'afọ nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kene nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọ bụ akụ otu aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m Ochie dike nne m Chukubiko gozie Ochie dike mama na gozie nne m Ochie dike nne m Chukubiko gozie Ochie dike mama Ochie dike nne m ele yeah nwa mama na ọkwa mama nwa buru na ọkwa mama nasa mesi nne bụkwa mama naso na nwa azụ bụkwa mama nwata sobe ndagotu n'ebe aka ntụtụ onye ọ ga-emechi iru bụ mama ndị nwaanyị tocha wee mụta nwa nke ya onye ga-abịa m ụgwọ bụ mama m ga na-etu gị mama dị n'ama ofu ka iri ya onye ka n'ọda ọgụ nwa bagụ nwaanyị njeje mba oge mụda no matter the weather man making your sacrifice and your advice you come from my right just to make this right people don't look at my future the bright I promise to make yours a paradise nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọ bụ akụ otu aga m ayọ onye kere n'obi Ochie dike mama na gozie nne m Ochie dike nne m Chukubiko gozie Ochie dike mama na gozie nne m Ochie dike nne m Ochie dike ọ maka esi ejide ezinụlọ o sie ike okpuru afia ga-edisi tupu ọ nata ihe jupụta ezinụlọ mama m bụ ochie dike ụwa na-achọ ifefa ga-eme ibefa nnukwu okwu pụtara ọyị adịrọzi nwanne adịrọzi Yeah, I thought I knew Google said, well, I was glad because much of time that you can. Yeah, but I wouldn't enjoy it.
Eto disease na kita na kwenye Tata Nneokwukwe gbara mmefe anyị dịka isi gbara mmefe ekwere ka ekwere na nwee mazọpụta anyị na ajọ ife Maria dị asọ na-nke Chukwu ya bụla igbo n'inje anyị okịta na mma nwanyị eto disease na kita na ebe niile n'ụwa bebere mmemme Ochimu gozielu mundinne Olisa Chukwu gozielu n'ụmụnne mụrụ Okike kelu ụwa gozielu ụmụnne mụrụ Mbịali n'olu eni gozielu ewu chinwe Chewu mee ewu Abụ m Prọfesọ Ifeanyi Ikeh from Ezenaja village Amado. Ndị Oraukwu. Yes. Akịrị ha na-eme taa. Ha na-eme taa bụ mama m ka anyị bidoro n'ikwu nne mama m nwụrụ 3-4 months ago. Anyị na-akwadobe ime tata mana ndị anyị ebutere according to omenala ebe a mụrụ ya Enugu Ogbunude. Afọ mpịa bụ Ọgọstine Ogbunude aka Ọnọnenyi. Kedu ihe ka isi eji ebe ọ gakwara ọfụma? Ọ gara ọfụma, ndị nna ochie anyị nabatara anyị n'udo ka anyị jeze kwadoro ife ha bute ose ife na ihe ya na-asụkwa. So ebe a na-eje kịta? Anyị na-ejezigbe die na Ezenaja Amada Oraukwu anyị Fọlaini steeti. Obodo egoligo na mụ na-achị mse je obodo ebulu egwu mụ na-adịkwa m mma ewuche ụmụ obili Igbo na-etizi egwu ike obodo egoligo akụ nwa afọ na mmụ na-ebeli nji nri ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ emume ụmụ obili Igbo na-etizi egwu ike Ndeje abụ ọgwụ ka anyị si eje na n'ugoyi Chewu mmehie nna m ewume Kwa Messi Apostle TV na-eje ebe ọ na-eme n'Oraukwu. Anyị nọ Ezenaja village Oraukwu n'ụbọchị taata maka akwụkwọ mama anyị bụ Theresa Ikeh nee Ogbunude Nneokwukwe mama Ifeanyi Babando mama Chukwu nọ esigo mọshụarị bije na be nna ya kịta anyị nọzi na vileji na-agazi na-agba na ifo isi aka kọmọs
By the grace of God, I am not the goodness and when I go to forever and ever. Amen. Naija Jemba, nebiri ezigbo ndụ n'ụwa wee tọọ ntọala nke Abakaliki Diocese Chiasi Dobio 3 tenor o nwebe nwaanyị chiri ya na Abakaliki Diocese mana imezuru ihe niile a na-efe Chukwu na-efesi ya ike ịkụziri m ụzọ nji wee bụrụ mmadụ taa ewezụga gị ama m ihe nkara ego Chukwu nọrọ mkpụrụ obi gị ịnụrụ m nne imere m nne dị ọfụma ebu n'ụwa ọzọ mma apụta ma mụọ mụ na gị ị nwere nsogbu onye nwere gị nwere mmadụ ị na-ahazi ị na-edozi o ji abụ ihe ọbụla imere kpọba m Obiamaka jere m nke a n'Ọnịcha mgbe i chere Ambassador of Mary mgbe i sendịrị m Ọnịcha with VV Okoye eji ebutere gị ọnọ mama ama m na ebe ị nọ maka eziokwu ị nọ n'aka nne nna ọnwụ a bịara mberede kama na nsị na etu ọnwụ a si bịa na mberede ka ha ra wee gbu izu ebe anyị na-eji ọ ga-adịrị gị na mma na-enedokwa anyị dịka ị hafụrụ anyị uche gị dịkwa n'ebe anyị nọ mepeere anyị ụzọ ka anyị abụ nwunye nwa gị ma ndị di anyị mepeere anyị ụzọ mma ka afụfụ anyị na-ata ka obe mepeere anyị ụzọ n'aka anyị n'aka ebe ma ndị ụmụ gị ndị nke nnukwu mepeere anyị ụzọ nwaanyị ọma onye ụda philanthropist o mepụrụ onye ọ na-abịa ezigbo nwaanyị jee nke ọma
n'eluigwe ndị inyom Ezenaja anyị nọ n'iru mma anyị na mgbawa onye mere anyị na-asị gị ndị inyom Ezenaja nọ n'etiti nọ n'ebe ọ nọ kịta Chukwuma dadị anyị na-asị na ihe ọma ga-abụ oke anyị n'aha onye mere anyị were ezinụlọ nke ọ rapụrụ onye gị n'ọba aka dadị gị ichekwata na ugbu a Chukwuma dịka mma anyị kwuru ezinụlọ ebuna ka ihe fuo n'ezina kama ka ihe nke ha na-achọ ka ha nweta ya na mgbawa n'aha Jizọs anyị na-ebute ezinụlọ n'ime ọbara Jizọs OBU Abakaliki branch, I assume no. Gracias, sabana de que con de tipo ni nada de con una pipe jersey. Maria dia son que Chukwuma bara pandinja ya kitana manawa. Ekene Maria yo kana gracias, sabana de que con de tipo ni nada de con una pipe jersey. Maria dia son que Chukwuma bara pandinja ya kitana manawa. Ko ito de na ngona monso. Ito de is na kitane onine no webe. Because Jesus bagala enjoy ni ne supply na from ko. Zikan ko ito de ni papa ande bre pa ka senpa. Ka ko de la ko ndara ga. Sele ko esiri kanando. Ya ya simi ka be o di mana. Ya ki pe kende be ta kwa sankuro. Kan ko bi zuri kanando kwa. Nke no be bo Jesus ko mo lo ko we bo lo be dia lo. O ore to ko danani no son ke bo so ku de. Una no, no, it's not
dị n'eluigwe ka ofe dara afọ anyị ka ọchị gị bịa ka emụcha n'ụwa ka esi eme ya n'eluigwe Ya anyị tata ndị nke ụbọchị anyị gbaa na mmepe anyị ka dịka ebe mepere anyị ịkwado aka ịkwado nna ya ma nsọpụta ya na anyị. ekele mmadụ ejupụta na Gracias sepụ ọnọdụ ịdị ngọzi dị Igbo niile ọ dị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu ya ọbụla anyị bụ ndị nje anyị ya ịta na amanye ọnwa anyị. ekele mmadụ ejupụta na Gracias sepụ ọnọdụ ịdị ngọzi dị Igbo niile ọ dị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu ya ọbụla anyị bụ ndị nje anyị ya ịta na amanye ọnwa anyị. ekele mmadụ ejupụta na Gracias sepụ ọnọdụ ịdị ngọzi dị Igbo niile ọ dị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu ya ọbụla anyị bụ ndị nje anyị ya ịta na amanye ọnwa anyị. ekele mmadụ ejupụta na Gracias sepụ ọnọdụ ịdị ngọzi dị Igbo niile ọ dị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu ya ọbụla anyị bụ ndị nje anyị ya ịta na amanye ọnwa anyị. ekele mmadụ ejupụta na Gracias sepụ ọnọdụ ịdị ngọzi dị Igbo niile ọ dị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu ya ọbụla anyị bụ ndị nje anyị ya ịta na amanye ọnwa anyị. ekele mmadụ ejupụta na Gracias sepụ ọnọdụ ịdị ngọzi dị Igbo niile ọ dị ngọzi nwa afọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu ya ọbụla anyị bụ ndị nje anyị ya ịta na amanye ọnwa anyị. Biko Jesu, dọkịta anyị na-akụkọ ọkụ mmụọ, dịka nkọmiti onye nke gọvanọ dị breta akụkọ. Ka nkọmiti sọ gara aga, nye ya ezumike ike eme ọ dịgo n'anyị. Ka nkọmiti ezumike ike na ndokwa nke ise ka Jesu lolo karịbarị na ya na-alụ ya kwa ya. Ke position gị na family a mama gị a na-akwa tata bụ Mrs. Lady Theresa Nneka Ikeh Nneokwukwe Nneokwukwe kedu ihe ka isi mara ya kedu ihe ekwu maka ya kedu aka ị ga-akọ maka ya kedu ihe nka nta gị na ya nwere ihe mụtara n'aka ya ihe gị na ya nwekọrọ kedu position gị n'ezinụlọ kedu ị ga-akọ maka mma gị
mma ka ọ Afa m bụ Mrs. Veronica Ikeh. Ka mụlụ ọkwa gị n'ezinụlọ? Abụ m nwunye nwa mama ya na-akwata. Nwa nwoke bụ ụzọchukwu Benjamin bụ ihe na-anọ. Mama ya na-akwata ahụ ife ya agụ nwa ya maka ya? Nwa ihe nwere ikwu maka mma anyị dị ọtụtụ. Maka na ezigbo nwaanyị na-agbasi mbọ ike. Ebe ọ bụla mma anyị nọ, ọ na-eme ka ọ pụta ihe. Ọ bụ n'ụka nke nzukọ Katọlik. Ya nwa so na ndị ubere ụka na Abakaliki Diocese. Ya nwa bụ the first president e nwere na Abakaliki Diocese. Ya bụ na Abakaliki kịta anụnwa. Anyị nọ na Abakaliki, ndị mmadụ na-ekwu maka ya mgbe e mewe ka ibe na Abakaliki. Ndị mmadụ ma bishọp ma ndị fada niile ya na ya rụchara ọrụ na-ekwu maka ya na-agba osiarị edumaya ya si wee rụọ ọrụ. Na-ewubere Abakaliki, na-ewubere Catholic Church na Abakaliki. Nwaanyị a sibie n'isi ya na die Blessed Honorable Benjamin Ikeh. So nwaanyị anụnwa ezigbo mmadụ ka ọ bụ. Onye philanthropist, onye ọ na-enyere ndị mmadụ aka. Anyị na-anọkwa etu aba anyị ndị enweghị ọka ọha ha abịakwute na-akọsara ya mkpa ya. Izuru na ọ bụghị na ọ bụkazi nnukwu ọgaranya mana na nke o nwere ọ na-esikwa na ya wepụtie ndị mmadụ na-agbara ya aka ebe. Ka mmalụ ofufe mụta n'aka ya? Ofu ya mmụta n'aka ya bụ ekpere ya na ịdị umeala. Mgbe m batachara ebe ọfụ ya mma anaghị ekpekebe ekpere etu ahụ mana every morning ọbụla abụgodu na ya etete ya nwee jiri aka ya na-eti onye ọbụla pụtacha aka ekpe ekpere onye ọbụla pụtacha aka ekpere ekpere. So mgbe m na-achọ ịda mba na ekpere usetu akwalite mmụọ m ọ na-emezi nkịta nteta every morning mmekpe ha ekpere ahụmanọkwata. Amụtara m ikpesi ekpere ike n'aka ya mụtakwa ije ihe n'oge maka mmadụ eji ihe late. Iji ihe n'oge bụ ya nọmba 1. Ịtụ a na-akwado ụka etu a ọ bụrụ na ịkwadocha ha n'oge gị na ya SM so a na-akwado ụka etu a ma ọ bụ ebe ọ bụla a na-eje ịgba mbọ ka ime ọsọ ka i wee meetie up with time ya. So ihe mụtara na ekpere ya na ije ihe n'oge. Anyị si na oyi akwasị mmụọ na ike. Anyị abịazikwa ma alụsị ọrụ ka anyị ma ka akwamozu a si wee gaa. Onwe ife na-atụ anya ya eme ebe atata onwe ife na ndị na-atụ anya. Ama m na ihe niile ya aga ọfụma nwere ihe niile ya emenụ bụ all positive na ọgịga onye ọbụla ya ebute ọgbaghara n'ihe ọbụla ya eme ebe a aka gbubi ewere go ekpere na ihe niile ekpere anyị kpechara wee ka gbuo so ana m atụ anya na ihe niile ya agazi ọfụma n'aha Jizọs. Amen. Ndị mmadụ niile ọ dị egwu nwa ya gwa etu a ka ọ bụghị ya gwa unu ọ bụrụ na n'ikpeazụ na ọ bịara ụmụ ya na-anwụsịsị ọ ya dị ya mma ọ ya ewute ya so mama jee nke ọma o so anya zutere esi nri afọ nwanne ya nwaanyị anya ka m bịara iche
I am Professor Ifeanyi Ikeh, FCIPA, FIICA, PMNSP, KSJI, and JP, both Jerusalem Pilgrim and Justice of Peace. Thank you. At what position now? I'm one of the children of late Lady Theresa and Ikeh, Nneokwukwe, nee Ogbunude. I happen to be the 7th born, then the 3rd son of the family. Why a brief history summary of your mom? And my mom was a God-given mother, a woman full of philanthropy, a woman that is known to have succor for others, a woman that is given to good disciplinary measures on the children and others, provided the society moves forward. A woman that goes to church and knows what it takes and has the knack for religious activities. A woman that gave virtually 99.9% of her life to serving our Lord Jesus Christ, to serve the church. He has served the church in various capacities as a president of CWO for over 20 years, as the president of the diocese for over 10 good years, also as a consultant, as duly approved and given by Bishop Emeritus of our Abakaliki diocese. She's that woman that has done much even during the war to serve in the Caritas, to help to bring succor to Biafrans by helping the Irish priest and the overseas donors to bring milk, stockfish to the people of Oraukwu and beyond. She's that woman that was a teacher that knows how to teach people. Most of our products today, some are medical doctors, some are engineers, some are barristers, some are in different spheres of life. They always talk about her. She's that woman that thinks about her family. She's that woman that cares about the children. She's that woman that cares about the brothers, sisters, the aunts, the nephews, the cousins. She trained many of them in school. Even those from where she got married in the Ikeh family, even in her own family, Ogbunude family, she was always there for everybody. She's a woman, if I continue to talk about her, that means she will make a very big book of her person. So I want to let us know that we have lost a rare gem, a matriarch of no mean value, a woman of substance, a quintessential mother, an Amazon of very high level. So today, as we are permitting her to Mother Earth after the frequent mass, I pray God to receive her soul, to rest in his bosom, because she has done a wonderful job for the Catholic Church, a wonderful job in the service of God and humanity, a wonderful job as a Christian to make sure that the salvation we sought for through the preaching of our Lord Jesus Christ, that she extended it to other people, not just to herself, but beyond in Abakaliki diocese, in Oraukwu community, at Kenya, at Nairobi, Kenya, and also in Cameroon, in Zimbabwe, and of course in London. The records are there. Go to the brochure of today. You will see all these achievements. She's indeed a wonderful woman. She's a matriarch that is worth nothing. If you talk about Mother Theresa, I think she's the second Mother Theresa of our time. Though she's not pompous, she wasn't pompous. She wasn't full of herself. She will always, be very simple, very sympathetic, attend to you if you have problems, take everybody that sees as her sworn. So it's really a legend that has gone, an icon of no mean value. If I keep talking, we will not go today. Let me just rest my case here. Thank you. I want to see a personal encounter with your mom. My personal encounter with my mom is on trying to be humane, trying to be disciplined, trying above all to be forgiving. People offend me so much. When I want to take punitive measure against such people,
she will got my attention. Mom, I'm not going to talk about what's happening. I'm not going to major again. Bagaria. They Bagaria, no Gariki will go open the way we hear this. That's my mom's expression. There was a time some people I don't need to name them. Offended me so much that I wanted to use the police to take the matter into Federal High Court, Abuja. She called me, calm me down. Those people offended me. And she made me to change my mind. So she's always there to change our mind when we think about taking certain actions that she doesn't like. She's that woman that will always not tell you to be ostentatious. She will tell you how to live a simple life. Take care of yourself. And above all, very prayerful. When I drive by my car to Oraukwu or back to Abakaliki, she will say, switch off the radio, my son. She will brandish her chaplet and say the name of the Father, will start praying chaplet until we get to Abakaliki. When we are coming to Oraukwu, the same. And every night there was the rosary prayer. Whether in Abakaliki, whether in Oraukwu, anywhere she is. She puts all her members of her family in prayers at all times. And she cares about the children. So she's a very wonderful woman in all ramifications. That's what I want to say. Does your mom relate with your children, your wife? My mom does that efficiently and effectively. There's something I forgot. When I was sick, she cried. I said, please get soon. If you die, I will die. She said it even to my elder mother again. She said so. If you die, that means you are preparing the way for me to die also. I survived that. You are aware, Mr. Apostle? Yes, I'm aware. I bought her a car just to straighten her purpose. You know? So at the end of the day, when she was sick, I took her for eye surgery in Port Harcourt. Cataract. She survived from it. But sometimes she had another problem in another eye. I said, let me take you to Calabar. One specialist hospital around those eyes. She said, no, I've done a much already. I shouldn't bother myself. And whenever there are certain things I want to do, she will say, don't bother, you're overdoing these things. It's because of you I am still alive. If not for your sake, I would have died. When my father's house was not in good shape, I had to raise it up. Zinc it, root everything, do sleep, put her in a very comfortable flat at Abakaliki. She said, my son, you have elongated my life. When we started this one with my brother, we arranged for her. She was very happy. And we thought she would be here to witness this house as a mother. But to our surprise, she came into this house as a corpse. What else do we do? But our consolation lies in the fact that she led a purposeful life. A faithful life. And she's not someone that was afraid of death. That's the way she sees things of this life. She was always telling us, I have played my part. It is your own part. You should now figure out how you do it. Be kind to others. Be good to others. Love people. Take care of the family. Help your brothers and sisters. He is the one that will always tell me, my son, look at this person, look at this person. See what you can do to assist, to help. Make this one to marry. I will bring my resources and help my brothers to get married. Go the white wedding, traditional wedding, I will sit down because she will be pushing me to do that. And when I do that, she is very happy. She said, look for a job and give people. I give people job in Ikeh family, I give people job in Ogbunude family. Yes. Courtesy of her persuasion that I should do that. And I did that. Even when some of people are looking for a teaching appointment and I'm from the family, she will disturb me. She will carry it as a burden on her. Please, my son, you are a government. You can do something. God will always help me. I will succeed. Most of them will get this job. Some even employment into universities. So she has been wonderful and she will be very happy. She will praise me. She will say a lot of things about me. She will even tell me, up you, and up you. I am proud of you. It is a fact. When I did Mother's Sunday for her, that was the day I bought her a car. See how she was so glad. She was dancing even at her age. You know what baffled us so much? If you talk with her, you think she's a woman of 50 years. Yes. When she was like that, 1991. Even the voice. She can walk erect. She doesn't even squat down to move. Are you getting my point? Yes. And as a matter of fact, by the time she was that old, she goes to the bathroom to take her bath herself. You know, very strong woman. And she felt a lot of turbulence in her life. But God blessed her. That's why they call her Nneokwukwe, a woman of faith. So many things
used to be said about that. When I'm ready and relaxed, a book is supposed to be written in hand. Who is on by your side? That's my dear wife, my darling wife. She's late. Kate. Nena. The final girl. She's from Amomba. Ezenaja in Edo State of Edo State. That's my heart throb. Let's know your encounter with Mama. Say something about Mama. She's a lovely woman, a woman indeed, a woman of principle. She's a woman that you would love to stay with. She always gives us advice as a mother. I miss her so much. When it is time for me to enjoy her, that was the time I miss her. Mama, may her soul rest in perfect peace. She loved my children, she cared for them, even my daughters. She always buys novels. She makes them to know Christian way. And she always tells me, Kate, make sure you train these children the way of God. Don't depart from it. Whenever we are traveling, Mama will pray for us in the cafe before we start moving. And she teach me how to be good to people, how to love people, how to have peace. Whenever she talks to me, she advises me, Kate, take care of your husband. I used to remember when Mama would call if Mama called my husband's number, she didn't get my husband, she would call Kate, where is your husband? I would say, Mama, he's not around. Say, Kate, tell Ifeanyi. Ifeanyi is going to Kate. Kate is Ifeanyi yane wure n'ụwayo. Akwano mmadụ ka ọ bụ. That was Mama's language. Kate na-asị Ifeanyi ya were wire. Na-agwa ya okwu ka ọ na-ewere wire. Isi amụmanụ go. I could remember when Ifeanyi was sick in the hospital. Mama called me and told me, Kate, do not allow anything to happen to Ifeanyi. She's the only hope I have. I miss Mama. I miss Mama word. Mama advice. She always talks to me. Kate, look at your husband. Keep on talking to Ifeanyi. She's a strong human being, but let him take things easy. Every time my husband will be on the road, Kate, tell your husband to cool down. Mama, I miss you so much. Mama, I love you. Mama, wherever you are, do not depart from us. Let your spirit continue to reign in our midst. Whenever we are doing things that is wrong, Mama, talk to us in your own way. Advise us in your own way. Do not depart from us, Mama. Let your spirit continue to reign in this family. Your word means a lot to us. I will never forget. During the time you visit Oka, the room we used to stay together. When Ifeanyi was sick, you were telling me, Kate, is Ifeanyi okay? I said, Mama, yes. Mama, I miss you. Mama, may I correct you. Even
n'ive nne na lụnụ ndị nnọkwu n'ụka bụ ndị nne akwa ndị nne na-emelụ marụ alịla ndị nne na-emelụ marụ chewu mee gị chukwu ọlụlụ nne biko leta nne gị ọlụlụ nne biko leta mama ọlụlụ nne biko leta nne gị ọlụlụ nne biko kpọlụta nne gị ọlụlụ ife biko gosiri nne gị maka n'ife nne na-alụ n'uwe ike ọsọkwe ya nne gị bụla amụsị ọsọkwe ya nne gị bụrụ na gwụla ọsọkwe ya nne gị bụrụ onye ori ọsọkwe ya nne gị onye nwanyị nọnyere gbara mmụọ ekele dịrị Chineke nna nke onye nwanyị Jesu Kristi bụ na nke ebere niile nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ niile nsogbu ọbụla dịrị ha ya anyị ga-azapụ ngozi dịrị Chukwu na onye nwanyị Jesu eji mmiri nsọ na-agosi ahụ ike Theresa na Oraukwu ji ama mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere si anyị niile mere baptizim n'ime Jesu Kristi si na ya bụ baptizim wee baa n'ọnwụ ya bụ na elikọrọ anyị na ya site na baptizim anyị mere wee ruo n'ọnwụ ya ya bụ dịka Kristi siri si na ikele nke nna wee bilie n'ọnwụ etu ahụkwa ka anyị na Kristi ga-esitekọ na ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi bikọrọ ọnụ n'oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkọkwa ọnụ n'oyiyi nke ọnwụ ya ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ji umeala rịọ ebere gị were obiọma nara mkpụrụ obi ụmụ odibo gị Theresa na Pauline mekwara ha ebere ọ bụrụ na ha mehiere site na adịghị ike mmadụ biko gbaghara ha tọpụ ha agbụ niile nke ọnwụ ka ha gafee na ndụ ebighị anyị na-arịọ gị ihe ndị ya site na Kristi Saya
Gimana
So now that you're ready here, you pass them on very here. Can I do this in the line the Mamania? We were so prominent in life. Para saudara namas, siapa ini marah, mama ini Theresa Orang yang berani nama, she influenced a lot of people by commitment to the church and the Bob money sitting in a cathedral. Or one of the is more. The mama said, "Mama, I'm sorry." Like everything, I got a possible money. On into the nursing profession to the highest point, and she influenced a lot of people. They were not in the character about the Okami on the back. This guy knows, somebody of the push again. Somebody of the coming in again. Somebody of the living something like that. Somebody of the living like that. Somebody of the living like that. Somebody of the confession of living like that. But who know what God is very good to have it tonight. So I got all the you know, master, now how do I improve my level of law? I'm going to be there for I don't want to make those society. I'm not going to do Nneokwukwe àwọn ẹ̀yẹ òṣèlú ọ̀pẹ̀tẹ̀ sí ìlú ọ̀pẹ̀tẹ̀ àwọn ìlú tọ́lá ẹ̀kọ́ ọ̀dọ́ tó ṣùgbọ́n jẹ́ wọn ní pẹ̀lú ẹ̀rọ ayé ìlú tó pẹ̀lú ọgbà. Wọ́n fún ẹgbẹ̀ tó ṣe. Dígbà náà, báwo náà wọ́n ní jẹ́ náà ẹ̀ náà máa Well, hello, Nene, would you back and do it? Give it back and listen. And then I lose. Ikeh the Amakole and the name of the Lucy, only the Donaje, ever.
ga-adịrị maka ụlọ. Otu ọbụla si n'oge Internment, ọ bụ ndị nsọ ọ na-ekwe ekele mmiri nwaazị ya na-asị nara nke a ma ọ dị obi ihe gaa biko nsọ nke ọbara nke ọgba na ọrụ dị agaba ya n'ihi ụlọ n'ihi ndị mmadụ gawere gbara na-eme nke a Io dico Oh,
nne m ochie wee sị ya na mma azụ nabara n'okwu ọ dị wee sị biko nọrọ na anyị ga-adịke mba so a na-ekele fada ma inye agha opportunity a anyị ji were wee na-eti ezinụlọ na-aba aka n'obi sị ka Chineke kasị ya anyị ji obi site na Kristi na-aga anyị na-eme ka anyị na-ekelekwa the Bishop of Abakaliki heavily represented by Monsignor Patrick Mary Moore. Nne na nna mụtara ụmụaka ịtọ onye jisi ike eji m ohere a na-ekele ọha na eze bere ebe a tata, but in a special way Monsignor Patrick Mary Moore, Vicar General of Abakaliki Diocese, the man behind the success of CWO in Abakaliki Diocese in the early 70s till date. Bishop Abakaliki says, I'm very happy because my mama never I am after 4th year Basalo Catholic Church. Overlumbo in the early 60s, early 70s, 80s, 90s, 2000 until her death. Ibi Abakaliki, here the mother of Nneokwukwe, all bishop of Abakaliki then. No, we make a kind of a consultant of CWO, Abubu, president of CWO for almost 12 good years. Although I continue, and maybe the president of the diocese, apart from the parish, the diocese. And now look at that consultant. Able consultant Theresa. All of the Abakaliki or Oraukwu. Can I brace you? Can they get near Father Monsignor, Vicar General? Oh, when the men all over Gabus in coma, and when one you never that. Honorable Mrs. Blessed is okay. Blessed, can I Number one in the Abakaliki, in the life member, in the CWO, ADCWO. Then also in the night of Sembalumba. More importantly, ladies of the night of Sembalumba. Unguba for 1 year na Catholic Church. Bakasa Banibo Buddha Abakaliki, we have to hand them money. Then a GDI Okoye, former, I think, director of either Onitsha Archdiocese or so, or ecclesiastical province. Ndị Abakaliki nyere support, nye nkwado. Ndị otu ya ma lady mmụọ na-ekede ma ndị ọzọ ha ka nkụma gbara afa ohere adọrọ for today to talk. So mbọ nwaanyị a gbara abụrụ ya ga-anọkọta nefulu anya. Onye mgbe bishọp ji wee sị na ya na-ese ndị Monsignor onye ọmama ka esi wee tọọ ntọala na Catholic Church na Abakaliki na onye ga-abịa ebe a tata wee soro wee nie ya n'ala wee si aga nke ọma. Mana mụ amana kacha mbujidie fada gwara anyị si anyị o ihe okwu maka onwe ya nne anya n'iru ụfụrụ ọgbatuo iru egosi
iru egosiri ozugbo o nwe okwu ọ tụrụ ilu mana ị mara atụọ ilu nkirika nkata onye tara arụ eme gịnị fada our apologies ọ nwere ka o si wee dị anyị ji wee dị ka anyị mama abụrụ na-eje late ọ na-eje late n'ihe ọbụla ịka 10 9 o'clock o were gị oche na-eche ahịa eji mara ya so n'afọ ndị bụ ike na ndị bụ Ogbunude yes so biko ka anyị na-ekele ndị bụ Ogbunude n'ebe a maka ọnwa ha ada ha nwaanyị ka ọ nọ n'enyi bụ papia Ogbunude bụ very prestigious family enwere n'Oraukwu ndị ezi isi adịke nwa ha mụtara bụ okpotokpo nwa mama m bụ okpotokpo nwa onye na-amara mara ya tata ka ọ na-ana ndị bịara tata ka anyị jesi ya baịbaị Chukwu ga-agọzi unu n'ofu n'ofu akpọrọ ma mbọ niile ọba ife wee dị mma na Catholic Church ihe na ihe unu bụ na nwere broshọ anyị nwa eweta tata biko ihe na-awere ya gụọ ọrụ nwaanyị ahụ from the beginning to the end voice ya gara na-ekwu biko onye broshia rụrụ aka mmekwughezigara onye o ruru aka gụọ ya ọ bụwa nwaanyị gụwasịa ya ọfụma maka o si bụ ebe abụọ Nsụka na ekwesị nke o si wee bie ndị a wee ise nkuzi wee dọọ taa ihe gbasara ụmụ nwaanyị n'ebe dị iche iche oge Nairobi Kenya maka silva biko mkpọmasị gụọ na ebe a life and times of this woman dị ebe a I take the time to compile anyị ihe gbasara family osi Ogbunude family o ji gbasara ibe na-abịa ebe osi bịa that is Ogbunude Ọdụnukwe family ma ndị bụ ike ebe a na-anụ ya mgbe ekwuruzigara ịgụọ ya mara maka nwaanyị ya inye respect dịbara ya nọnsaịnọ anyị na-ekele ma ndị fada so wee kwuo kata na ụbọchị oyi anyị si ike anyị na-achọ ya ma ebe igbo na ọ na-adị ebe ahụ anyị na-achọ orugo ogologo oche na-asịta ya nkedo ugbu a anyị na-agbalite n'osi nọ ka ọ bịa anyị na-ahapụ ụlọ nke ọ na-abụ ndị ụka maka ndị anyị ga-asị nke a dị mma anyị nọdụ mma anya ama anakwa anyị ga-esoroba solokwe na-ede ebe ha ga-anọ wee ṅụrịa wee ruo eluigwe igwe anyị ga-ereta anyị amasị na ha n'obodo mba anyị bịa anyị gawa na mụ na-aga oge a na ọ bụrụ akụkọ nkịtị dịka oji ya bụrụ akụkọ nkịtị o olile n'igwe n'ụwa amara mma ndị ụkpama a ga-eme ebe kịta ya dị mma ini adalah madu menurut konstitusi yang hanya di mana mereka tahu ciri untuk mereka nah sampai jadi ini nah ini no betul no nah jadi ini yang boleh sekarang ini kau umunanya buka dia ji mau berapa dia bukan dulu dia karena nanti karena di mana
See the way you love me,
See the way you care for me. You carry my matter for your head. Like a little baby, you watch over me, yo. You know they carry me, they play. Obina sabo, ireme obina sabo. Obina sabo, ireme obina sabo. Jesus, ireme obina sabo. Obina sabo, obina sabo, ireme obina sabo. Jesus, ireme obina sabo. Obina sabo, ireme obina sabo. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor. Peace like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor. Peace like onye nwe anyị Jesu Kristi ịnọ n'ime iri mkpụrụ ụbọchị atọ kwesị otu ahụ gọzie ili ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ nọ n'ime enyi iwe nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilie ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Ike Theresa nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekirite ya, nye ya ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso ndị nsọ gị wee nọ n'eluigwe ebe ebe. Amen. Outside, yeah. Let's say it's Italian. onye ọbụla nke na-adị ndụ kwere na ọ gaghị anwụ ma ọ dị. Ihe anyị ga-aza bụ anyị ayọ ọgụ nụrụ olu anyị ka anyị zaa ya ka gị gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarus enyi gị iche anyị anya mmiri. Anyị ayọ ọgụ ka gị onye gbaghachi ndị nwụrụ anwụ na ndụ na nwanne anyị nwaanyị Theresa ike ndụ ebighị ebi. Anyị ayọ ọgụ Kristi ka gị onye bụrụ onye ohi nkwachagharị nkwa iru na Paradaịs nabata nwanne anyị Theresa ike na alaeze n'igwe. Anyị ayọ ọgụ Kristi eji mmiri baptizim nwụchaa nwanne anyị Theresa ike njọ ya tekwa ya mmanụ nsọ. Onye nwe anyị nye ya ezumike n'etiti ndị nsọ gị. Anyị ayọ ọgụ Kristi eji oriri nsọ nke arụ na ọbara gị wee zụọ nwanne anyị Theresa ike, nye ya oche na nnukwu oriri nke alaeze gị. Anyị ayọ ọgụ Kristi anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị Theresa ike. Biko were okwukwe werere anya anyị nke ndụ ebighị ebi kasie anyị obi. Anyị ayọ gị Kristi anyị ayọ onye
onye nwe anyị gee ntị na-arịrịọ anyị maka nwaodibo gị Theresa Ikeh. Ebe nwaodibo gị nwere oke ya ime uche gị n'ụwa a, ekwela ka ọ daba n'ahụhụ dịrị mmehie ya. Mgbe nwaodibo gị nọ n'ụwa a, ezi okwukwe bụ ihe jikọ onye na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa etu ahụ jikọ onye na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị rịọrọ ihe ndị a site na Kristi ewe n'anyị. Nye ya ezumike ebe bụ onye nwe anyị, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa maka ndị na-eru uju. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụnwa nwa odibo gị Theresa Ikeh, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị nke ndụ anyị na ọnwụ na-abịa. Nye anyị grasia gị ji kwado maka ụbọchị ikpeazụ a, site n'ịkwado ịdị njikere maka ụbọchị ikpeazụ na ịdị na-ebi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede na ọnwa akwado akwado nara ekwudo anyị, ka anyị nọ na nche oge niile, ka ọ ga-abụ mgbe ị kpọrọ anyị ka anyị nwee ike isonye banye na aṅụrị nke eluigwe site na Kristi dịnwe n'anyị. Ka anyị rịọ arịrịọ inwenu ịnara ekpere ndị nke gị mgbe niile. Anyị emego emume oriri ozu nke nwanne anyị a Theresa Ikeh. Ugbu a anyị na-arịọ gị ka o soro keta oke n'ụgwọ nke ị kwadobere ya n'etiti ndị nsọ gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi dịnwe n'anyị. Nye ya ezumike ebe bụ onye nwe anyị, ka o zuru ike na ndokwa, ka o zuru ike na ndokwa kwa ya. Family after myself.
o zuru ike na ndokwa kwaya This is Theresa. It was like a thought ago from the news when the news of their death was broadcast to me. I was confused, destabilized, and overly devastated. It immediately dawned on me that an Amazon of quintessential value was gone. A woman of inestimable value, a woman of substance, that stands out as an hero in the midst of other women. So thanks, we are dead a thunderous ballistic blow in our family. Who do we run to for motherly care and advice? Who will be there for us when we need succor and happy disposition? Who will be there for us to take us memory lane down to the heydays of our fledgling growth and development? Who will be there to share our jokes together with us in a truly lively and enlightening manner? Oh, death, I ask once again, why have you snatched our dearly beloved mother? Our God that gave has taken, and may glory be given to his holy name. Amen. At the age of 91, which most people consider a ripe age, but at 91, you were still strong and vivacious in speech, and you walk erect. You go to confidences yourself, and even take baths on your own in many occasions. All this illustrates how strong a feminine you were before your demise. I cannot forget your words to me when I bought you a car to ease your movement and create comfort for you. You openly told me that you are still alive because of the concern, love, and care I have been showing on you, and you promise to live longer. Mama, now your life has been cut short by the cold hands of death. I am devastated. Now, where lies that your promise? You always teach me to be generous, compassionate, empathic, sympathetic, and forgiving. When people provoke me to the point of my taking certain punitive measures, you always calm me down to see that to err is human and forgiveness is divine. You have always preached love, kindness, togetherness, and to worship God Almighty. You and your late husband, our dear father, Sir Benjamin Ikeh, Knight of St. trained us in the way of the Lord via the Catholic Church and advised us not to deviate from the true teachings of the Church. Who will always call us to the blow was strikingly very painful. Well, our consolation lies in the fact that you have led a purposeful life, full of virtue, life from your very young age through adulthood to elderly age. Is it a paradigm shift in the organization, planning, coordination, and execution of the affairs of the Catholic Women Organization, both in Abakaliki, Oraukwu, Onitsha, Kenya, London, etc., to mention but a few. May God, in His infinite mercy, grant your amiable, humble, and egalitarian soul a peaceful repose, as we believe you are already seated in the Lord's bosom. It's our sincere belief that the heavens have gained a sense. Adieu, Mama. Rest on until we meet, never to part again in the resurrection morning. Signed, Professor, Sir, Honorable, Chief, Ikeh, KSJI, MPPSS, FNICA, FCIPA, JP, also Abandon, Omogama. Is the way that is
enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume n'isi ime ọ bụ onye ga-akọ mmesoma Chineke abụ ọma ka ijiri bịa n'iru gị Chineke mụ abụ otuto ka ijiri bịa n'iru gị nwa na ya eze soro mụ